ezigbo ọgwụ bụ ọgwụ ndị abụọ ya bụ dibịa chọba ịgwọ dibịa abụ achọba ọkụkọ maọbụ ọchọba ewu maọbụ ọchọba ebunu maọbụ ọchọba efi maọbụ ọchọba ugo o ji agwọ ya bụ ọgwụ ndị abụ bụ ezigbo ọgwụ o nwere side effect o nwere onye ọ na-egbu mana ịfụrụ ọgwụ ndị abụọ ya bụ dibịa chọba ịgwọ dibịa abụ achọba bụ usu maọbụ ọchọba nkịta maọbụ ọchọba ọbagụ maọbụ ọchọba ezi maọbụ ọchọba arụ mmadụ o ji gwọ nya bụ ọgwụ ndị abụ bụ ajọ ọgwụ gbalịa ọsọ maka ndụ ọ bụrụ na o nyere owu nsogbu ọ ya enye nwa nsogbu ya bibe nchọ ka ngwa n'ụbọchị taata ajọ ọgwụ na-ebute ego gidigidi mana ajọ ọgwụ na-anakwu gidigidi ebe sị ka m kwuo n'ụbọchị taa egwu ndị ọma njem ọ na-ekene m unu kene nwoke kene nwaanyị biko asị m n'ụbọchị nkịta atọ ewetala anyị ihe ọma dịka achọ nwa ozi dị mkpa ji ebe n'ụbọchị nkịta maka na onye na-agwa original nwee fake oyi ji wee na-echekwawa onwe ya mgbe ọ ga-elu biko onwe vidiyo nchọkwu nne na afọ m da vidiyo so mgbe m gechagharịsị mgbe o nwechara ihe kwu na da vidiyo dị mma nkwụcha nji wee sị n'oke mmatụrụ ka m nwetara ụmụ Igbo ka ha soro m wee ga-esoro m wee nụkwana ihe nya bụ oke dibịa na-ekwu maka na o nwere ihe ọ kpọchara afa sị na ị na-akpọgoro dibịa fake makwa ama na data onye anyị na-akpọ fake nwegbu mgbe ọ na-eme original makwara onye ma original otu ọ gị na da fake ọ bụ na adịchi na-alụ hụ ọjọcha onye bụ nwe original ka ọ wee memi na aga biko onye bụ okwu eberụkwa n'okwu a na-adọ n'aka na ntị wee na-asị mana nwe mgbe finogo na-egwu sị na onye lili anụ enwe ilinwu anụ mmadụ biko nụ soro m na ekene vidiyo na nwa ka unu fụ ihe ya bụ nwoke na-ekwu maka ya ọra na eze o nwere ibe mbele ka m kwuo n'ụbọchị taata ibedike mmụọ bịara enene m anya na nwatakịrị na-ekwu okwu nwe ndị ichie ezili m ozi maka na abụ m ekwu bụ ya bụ ibe na-egbu okenye mana ekwu ụmụ anụ ọ ya bụ ibe na-egbu azị abịa m ka m kọwalụ ibe dị iche na ajọ ọgwụ na ezigbo ọgwụ enwere ajọ ọgwụ nwe ezigbo ọgwụ bụ ọgwụ ndị abụọ ya bụ dibịa chọba ịgwọ dibịa abụ achọba ọkụkọ maọbụ ọchọba ewu maọbụ ọchọba ebunu maọbụ ọchọba efi maọbụ ọchọba ugo o ji agwọ ya bụ ọgwụ ndị abụ bụ ezigbo ọgwụ o nwere side effect o nwere onye ọ na-egbu mana ịfụrụ ọgwụ ndị abụọ ya bụ dibịa chọba ịgwọ dibịa abụ achọba bụ usu maọbụ ọchọba nkịta maọbụ ọchọba ọbagụ maọbụ ọchọba ezi maọbụ ọchọba arụ mmadụ o ji gwọ nya bụ ọgwụ ndị abụ bụ ajọ ọgwụ gbalịa ọsọ maka ndụ ọ bụrụ na o nyere owu nsogbu ọ ya enye nwa nsogbu ya bibe nchọ ka ngwa n'ụbọchị taata ajọ ọgwụ na-ebute ego gidigidi mana ajọ ọgwụ na-anakwu gidigidi ebe sị ka m kwuo n'ụbọchị taata ajọ ọgwụ na-ana nwa bụ ajọ ọgwụ na-anabụ nwoke ịtụ nwaanyị ime ife ajọ ọgwụ na-emerili nne ọ na-agbapụta n'iru akwa afụsị ndị na-egbu nkịta na-etinye n'ime ite na-eme nke enwe ọgwụ ọbụla eji nkịta nwee gwọ ọgwụ abụ na-eli mmadụ ma ọ bụ na oge eluo ka ị ghara ịkpa ego ya bụ ịkpasị apụta echi ihe eliri ego ahụ maọbụ ịsọsidi elie ya bụ ego ụmụ nwa atọ n'ịta ahụ echi o nwere ndị abụ na-apụta na kọndem ọgwụ ntagharị ọ bụrụ ọgwụ niile dị njọ but kama ndị abụ bịaruru ụgwọ bụ ajọ ọgwụ ndị abụ bụ ndị na-emebi ihe bụ ọdịnala e nwere ezigbo ọgwụ nwa ajọ ọgwụ ezigbo ọgwụ na-eme ile kama ọkọlọbịa nwee ndidi ọ bụrụ na ịgwọwa ezigbo ọgwụ ego gị ga na-abịa ịgwọ step 1 ịgwọ step 2 maka onye na-azọrọ ụkwụ na step 1 a na-azọrọ ụkwụ na step 2 onye abụ ya leda ada uvele ya ka m na-ekwu ajọ ọgwụ bụ ọgwụ ndị abụọ ya abụọ ọkọlọbịa agwọsịa apụta echi nụ na onye abụọ agbawala o butewa ego mana ọ gbawala asị na kolos ọ bụrụ ọkwani kolos ibe abụ bụ ajọ ọgwụ na-eme ya ka m bịa ka m kwuo n'ụbọchị taata ụfọdụ ndị mmadụ si na ọgwụ na-emerozi ile ọgwụ na-eme ile ọmụ nwere alụsị a na-akpọ ọgwụ n'ime ọbịa ka alụsị abụ dị alụsị a na-akpọ ọgwụ ọmụ nwere ya sọsọ ọgwụ ka m ji ya agwọ onwere ibe ọzọ eji ya eme ọgwụ ka eji ya agwọ ọgwụ na-eme ile mana negative energy na positive energy a na-emere ovive va bụ a na-align rọ together o nwere dibịa ndị na-agwọ ajọ ọgwụ onye abụgwọ ajọ ọgwụ anyị agwọrọ ezigbo ọgwụ maka onye abụ na-enwepụ nsị onye abụ na-akọ nsị dibịa ọbụla bụ dibịa nsị dibịa abụ a na-agwọrọ awele ka m kọwalụ ya n'ụbọchị taata ka ị malụ dibịa ọbụla na-akwụ nsị a na-agwọrọ awele ọgwụ awele abụghị emere ile ịfụrụ dibịa ọbụla na-agwọ mkpu egbe mkpu mma dibịa abụ ya agwọ nwere awele ọgwụ awele ya adịrị ile
onwewe oge onwe ndị sị na mkpu ebe mkpu mma adozi odechi na ọ na-alụrụ ọrụ onwewe oge m gwọrọ ya nsị ka m gwọ ya bụ ọgwụ agwọ m ya bụ ọgwụ ịjụọ ndị mara m ọfụma akwụọla ibe nwe na-ekwu agwụsị m ọgwụ avụ mbọsị bọtụlụ avụ gbawara ma ibe si n'ime ya na-apụta ọbara mbọsị avụ ka ọra mmụọ m na-aba na-eme ka ibe sị m agwọkwana ya ọzọ ndị abụ na-esi ngosi na ọgwụ na-emeri ile n'ibe dịka odechi ndị nke abụ na ọ dịrọ enwere m onye ya bụ mkpọta ọ bịa na be m nwe ọgwụ onye nenenye etinye na-ewu nenenye ịfụ na ọ na-eme ile mana ọ bụrụ ibe anyị bịara dibịa na-agwa awele a na-agwọrọ mkpu dibịa na-agwọ mkpu a na-agwara awele dibịa na-akwụ nsị ọ na-agwara awele mana ndị mmadụ bịara na-emixizi ya ọp na dibịa ahụ bidoro ụgwọ mmebe dibịa since 1990 na ọ ya maka na-agwọ. Too many of those DBS in Abu Meweli DBS since 1960, 19 this and that. Many of them now see money na me DBS and na si we ba si we bia. E potase na akoto DBS ni na. O nwere ibe ji nwa amali DBS ovu DBS na agworo ibe ni na ya mele ji nwa sike na ovu kpe na eburo ovu kpa buo ọkanka n'oge no ibe kwuru. Ovu DBS na emeri ibe ni na. Ovu kpa buru ọkarị. Ovu DBS na emeri ibe ni na. DBS na agwa wala na agworo mkpu. Dibịa na-agwọ mkpu a na-agwara awele dibịa na-agwọ nsị a na-agwara awele dị iche ọ bụrụ mmadụ nne na-agwụ ya ebe dịka mmụọ bịalị okwu ego ka a nọ ebe nwe kwuru m okwu sị na onye ahụ bịara na okwu ego ya enwelile ego kama ego abụọ na-abịa obele obele mana ọ bụrụ ma ya enwelile ego ihe enwelile ego mmadụ ezule kwụsị ya nọ ibe nkwuru ọfọdụ sị na ọgwụ na-emeri ile ọgwụ na-eme ile ọmụ nwere alụsị a na-akpọ ọgwụ na-ezori ezo afọ n'anya ekwe ego ka m na-afacha na vidio bikos na abụ nwoke na-ekwukwa wee na-asị na ọgwụ ọbụla ife a na-agwọ agwọ n'eli anụ nkịta eli nwe anụ mmadụ maka na nweghị ka esi gwọcha ọgwụ si na ọsọ ya ọgwụ a na-eliwo nkịta ewu ebini mgbe ọsọ a chọrọ nkịta afụghọ isi mmadụ ka o ji eli ihe a na-agwọ unu bụ pịọ maka nweghị dị iche nkịta mmadụ na-enwe nkịta ọbụla ịzụrụ ọfụma na-eme ka mmadụ ọ na-anụ okwu mmadụ onweghị dị iche enwe na mmadụ sọsọ ihe dị iche bụ na mmadụ bụ mmadụ enwebụ mmadụ enwebụ enwe ọsọsọ ihe dị iche enwe nwere ndụ enwe na-eme ka mmadụ temeluki na atịtị ji afụ na enwe na-eyitu mmadụ na wanda fino ji wee gwa ya na-egosi na onye ọbụla talụ anụ enwe ya atanwu anụ mmadụ ị na-egbu nkịta si na ọsọsọ nkịta ka ọgwụ gị na-eli ma ama na onye akara obi gbuo nkịta ya akakọ n'obi gbuo mmadụ iwe mụrụ nze m ọzọ anyị enwere mgbe ọzọ